all the chiefs and elders of the Eastern region, and we declared Biafra on 30th of May 1967 in the hope that they would leave us alone. At 5 a.m. on 6th July 1967, they fired the first shot at Gaken. Okay, everybody on your feet up! Let's go! We had no weapons. Britain armed the Nigerians fully. They captured the oil fields of Biafra, but it was not enough. They began a blockade of Biafra. They attacked by air, land, and sea, bombing civilians. By the time the war ended, over 3 million people were dead. They called it the Nigerian Civil War. Before you, proud to be a servant of such a heroic people. Today I stand before you to proclaim that our heroic youth in the various fronts have turned the tide of this war. They have smashed all enemy offensives directed at our destruction. In the air, they have destroyed systematically the sinews of Nigeria's military might. The Biafran Air Force, small as it is, has stopped the entire oil flow of Nigeria from the mainland world. All protestations to the contrary by the British Broadcasting Corporation and Harold Wilson are mere wishful thinking. Our gallant boys are men tempered of steel. They have wrested the initiative from the Gawan enemy, and the Nigerian hordes are in trepidation and on the point of rout. The confusion of the enemy in the battlefields is only matched by the confusion in his home. Fight on, brave boys, fight on, heroes of our fatherland. Pursue the enemy, harass him, destroy the invader. March on, brave boys, now that victory is in sight. March on and hasten the disintegration of the enemy already set in motion. Moa bo Clement Ubwe Anga Bepapam Afan Namobu Okuri Ubwe and then Nambo Obo Nambo Ezende Ebuoma. Agha Biafra bidoro 1967. Agha Biafra oge ahụ abụkwa m ụmụaka anọ praịmarị 6 yara akpa mgbe ahụ akwụkwọ anyị na-agụ mgbe a bụ elementary school anyị were nọba na first of all Biafra nwụrụ dia independent ma agasị mmụọ nsogbu si repụtaba ndị Biafra Ojukwe declare Republic of Biafra 1966. Anyị echela n'ihe bụ obere okwu gbasara Gowon na Ojukwu. Okwu ahụ ele Chilefo ole declare le sike elementary 6 ka nọ mgbe anyị were nọrọ were ruo 1967. Wala ahụ ụmụaka niile ahụ mọsụ dị n'ele obi udo mọsụ dị n'ele obi na ọla ahụ nị ahụ ndị makwa ihe lekwu ala enyekwa ndụmọdụ sị nne alụkwala ka ekpezie ya ekpezie ma ndị gụmakwana ihe ebe agha ọla ahụ ha ka je kpụọ agha were megide ya megide ya Rosella 60 after Aburi meeting l'obodo a na-akpọ Ghana, Accra, the capital of Ghana, Accra. Eje Ojukwu la Gowon eje agha eje meeting Aburi. Mewe meeting ma mecha
oge ha lọtara agha meeting ahụ enwere isi because of this agreement. Ihe la kwuru abụrụ Ghana gọwanọ alọta anabata nwade ya makala ihe niile Halo Ojukwu kwuru la abụrụ gọwanọ ekwe nwade ifọfile ndị ndụmọdụ kwan advisors Ojukwu na gọwanọ ndị meeting ndị otu ke gọwanọ agwacha ihe the meaning of oyibo niile Ojukwu sụrụ mgbe ọ gwachara ya Ojukwu were kpọọ gọwanọ mgbe Ojukwu bụ gọvanọ of Eastern Region gbakọa agha ahụ na-edejughị so Ojukwu were sizie from Cameroon ọ bụrụ ya to Calabar. Wow, Calabar dukwara abụrụ Eastern Region gbaa because anyị niile bụ Eastern Region. Ojukwu sizie Calabar well gbazie lazie Enugu nọgide Ojukwu eleche gọwanọ ka o mere ndị nation ndị ha dịrị ozi ka ọ kọrọ ha ihe ha jetara. Gọwanọ media announcement ya Ojukwu werezi aka o nwere tape recorder wow afela nakia mgbe gọwanọ ekwe nwade ma announcement because of commitments niile dịzili meeting ma ihe niile mere nga ahụ la meeting o mere ike fevro gọwanọ Ojukwu were mepezie tape recorder ya were gbazili isi ga ha si were bido meeting were kọwara obodo kọwara Nigeria kọwara ya na kọcha ụmụ isi Eastern Region niile asịla ha ji alụrụrị ọgụ ihu Chukwu na mmadụ kwara Ojukwu gwakwara ụmụ Igbo bụkọ na alụkwụla ọgụ gbakwara implication ọdịla agha eke mechara ha emezi secret ndị East emezi secret meeting mana ha ekpebiela wela ha ga dị elu agha ewere ndị Afrịka were fisi kwa another meeting ha ejegharị meeting ma African nation azụla ha ejegharị meeting ma ekpogidezie ya oruzie mgbe ha ukwuru mgbe ha ji eme meeting Ojukwu azịzịala ya eji ejede meeting dị ya ama bụ nke ahụ ekwuru mgbe mbụ nke ahụ ekwuru first time ọbịa ka ya nọ unless ma ọbụla Nigeria kwere ihe ha kwuru unless ma gọwanọ kwere ihe ha kwuru laburi ya kwuru aburi bụ Ghana the first time ya oyibo nwanne anyị nwoke bụ Ojukwu mgbe anyị chọtara ya gbasara meeting ọ sịla ejede meeting on Aburi we stand Aburi ka ya nọ that meeting memere Aburi Ghana o mede meeting ọzọ ya yoles maọbụ ihe ahụ ekwuru la Ghana ka ya ma then agala edela onye ọbụla n'obi before Ojukwu declare war Ojukwu asịla ha ajụọla ndị Igbo na ọ dịla ready are you ready ndị Igbo niile anyị kpere redegide o were oziela 38 May ka declare Biafran war 1967 boys are joining the army emegidele o siri ike ụmụ akwụkwọ eme demonstration agha ebidokwala ewere ebido n'agha redegide agha eleje agha bidokwa nke obere
Bueno, debe anyị were ala ọbụ obere ihe. The Eastern region niile were ala obere ihe. Anyị nwa abụkwa na ụmụaka ma ọ na-ahụ anyị ahụ. Ọ na-ahụ anyị ahụ ka anyị baa. The first demonstration anyị bụ ụmụ akwụkwọ mere bụ osibe ike anyị ejebe ugwu Awụsa bụ oge ọwa. Osibe ike anyị ejebe ugwu Awụsa bụ oge ọwa. Ya bụ the first demonstration ụmụ akwụkwọ mere. Mụ nwa joined m Biafran Army 1968. Earlier 68 can join the Biafran Army. Before the Jakarta selection, Chicago. When my dear Kelewe, for Harry any error, La Hogue. They were there. I never have me. I gave Japa. Thou Salabia, Divine Hala Balequa. Then thou saw the push wine. I did there. That is 67 now. My first operation won't go over the bag is injury. Maybe Siranike. What can I so well look at Biafra, look there? Oh, 19 walker. The lady Biafra to Lagos. The Biafran will see. Shiaba, put you there one Nigeria. Rule Obodala Bore. Problem put as Biafra was saboteur. Saboteur. We have put a problem put Biafra. Mama, the man is very happy. La Luaga. Because I la capture her. And by him was the Muronsobu saboteur. On your boy, this year, we transferred the first man, Major Ifajuna, Major Joko Ifajuna, Bonyo Nesha, la Otu, Onye Yoruba, ala Obanjo, Okwa Major, and wow. Orekahano, Baka, Sabo, the Sabo Pawand, the Sabotua. It can only more. Our password about Biafra win war. You want to get on the Sabo hand, even late Biafra win. Go on, really, TB Chala, Law and Deck, and what the law. You let Jesus without confidence. We just can't. We just kuruha. And while I have one in there, Kelly, our body, there can lose the hope. Equala. Here, Sibrella and the Biafra. The Nugu, qua Eastern region. The Nugu. Lausa a capture Gule Enugu State, Newe, under Nigeria. Halila Aton Abrola, Nigeria. Because her capture had been. Everybody charted and they are Chilako, Techila Zakoto, Hebrew less slave to them. I can't say Nigeria. I cover the whole Eastern region. Ma ka anyị sikwa eme hala capture ibe ndị ka anyị ga-fight gidekwa de fụkwala ha napụtara ha onye ọbụla afọ mụrụ ndị niile afọ mụrụ date saboteur like Ifajuna, Banjo, agbawuchara agbawu oge agha ahụ. For that move there in the hamba, that's what my well agha alụgide ya Awụla Owerri
ka m nwere my first bullet wound. Ọ dị nnukwu ebe a. Nwụọ wound. Mgbe ahụ nwere wound alọta m nọgide o were control post. Ọ nga nwere wound because anyị na-achọ cross. So anyị ji enwetarịrị control post were. Sizi nga enwe m bullet wound. Alọkwa m nọchakwa laghachikwa azụ. Papa m bụ Okori Ugwuehi bụ chief ndị egbu ọma niile. O mere ezigbo enyi ya nwoke bụ army officer. Ala Udensi. Ọla ọbịazi visit papa m. Papa m were gwa ya lụọ mụ na nwunye ya na osi amị lọta. Ọ dị very interested ka ya fụ m. Ọbịa m. Papa m ezu ozi agbara mbịa. Mgbe m bịara kelechaa ya. Ọ jụcha m mmụọ nsị je. Kọchara m ọjụcha nsectọ nsị. Akọrọ m ya. Nsụkwakwa n'ime ya nga nwụrụ wound a. Ọ were sị na nsogbu adịrị. Mgbe papa m were si ala. Mgbe ọbụla eji eme selection n'Air Force. Na moja bịa join Air Force. Ha echela amị niile mere nke dị izi. Ha sịrị ndị Air Force ịdị agbado egbe. Ndị Air Force dị eri ndeke okporoko. Ndị efere kọwala akọcha. Papa m asị ala ka mụnwa achọnwa dị ka mụ jee gbaba egbe. Oyibe ke ahụ ọ nọ bụ Air Force ka mụ jee. Ekwekwa m. Degide ruo mgbe wound m lara. Chukwu eme ndị Air Force ebido ime selection. Udensi akpọ m. Volunteer Air Force. Gaa nọ mee training na Air Force. Ule Ugiri. Ibe Mbakwe ha. Yes. Ikenanzizi Obowu. Ya nọrọ ebe ahụ 6 months. Ka mere Air Force training. Osikwa ebe a Buachi Mazụ. Anyị ha nọgide. Buachi takwa mazụ la awọ mba afọ. Ugwuta. Nọkwa nọgide. Lejekwa agha. Mara mgbe ahụ. Ọwa airport. Biafran airport. Aba Mọka ma ọ bụ Uli. Maka anyị si jegide kwa ya as an Air Force personnel. Anyị nọgide kwara airport ahụ. Lejekwa agha. Anyị jekwa anyị ala ọnwa dịka idu n'ime ọhịa. Maka anyị si megide ya. Orerula December 25, 1969. Oreburu anyị. Ọ bụrụ anyị je agha. Daa anyị. Mba anọ oke igbe. Oyibe bujere anyị. Anyị were nọgide iziela n'ime ọhịa. Anyị nọgide n'ime ọhịa agha edo. Anyị amadịla agha edola. Anyị nọkwa war continue. Anyị amadị ma ala nwanwụ ma walaghị anwanwụ. N'ime ọhịa ka anyị nọgidere ewere fon ụra anyị. Fon adịdị na mma ọ dị. Anyị pull out. And the Nigeria chọrọ ịsọrenda anyị. Anyị were isi ebe a were the force niile 9 division Air Force. Ọ bụrụ ndị infantry ọ bụrụ ọkwa 9 division. Ka na-akpọ anyị. Were isi ebe a were kpọrọ anyị. Kpọpụta anyị. Anyị ji ya apụta ndị mmadụ alakọchala. Ala asị anyị nọ n'agha doro Jenụwarị. Agha doro anyị ala nọ n'ime ọhịa jela agba egbe. Mana ọ mekwara ofu onye be anyị. Nwanne anyị nwoke bụ onye isi Navy. Ya bụ highest. Ihe o merela Biafra the wonderful. Mgbe Hausa Nigeria batara Ugwuta. After the first time ha bịara ha capture
many things like Biafra. After some days, Yukwaria organized soldiers, 11 division of Biafra. Doni Shabiachalo, onye ọbụla, division ọbụla, emechakwa ndị Biafra are capture Uguta. Afia bụ ọdịmgbe. O were gụgide ihe niile agbawara mmiri gbagidekwa ya gụpụtacha ya ngwa agha niile ojikwa nọ nga nye ya promotion maka ọ na-elede anya n'azụ o were bụrụ ya ma ọnwụgo ọ bụ onye Navy Army officer ma ọ ga nso nweta uche from ịba infantry army ruo oge nwụrụ wound I joined Army Air Force. Anọgidere na Air Force. Ọ bụrụ m ije the last operation m jere bụ mba n'Ọkigwe. N'ime ọhịa Ọkigwe a ka m nọ. Ma agha Edo tupu anyị were si la ime ọhịa were pụtazie la main road. O were bụrụzie la agha edola. Anọ na ejere m ha days 1965 January. Anọ na Lagos a ma Aguiyi eteke over na Nigeria n'oge ahụ. Agbagbo Abubakar Tafawa Balewa anọ na Lagos a agbagbuo ha. Anọkwa na Lagos ahụ ndị Hausa emekwa overthrow gbuo Aguiyi a. Mgbe ahụ ime igbu Aguiyi alọghachitakwara m azụ na Lagos. Anyị ebidokwala akwụkwọ. So dị ya onye ajụkwa nke mma because abụ m ụmụaka mgbe ahụ bet adị m interested na army njere. Ogbunigwe bụ the most powerful Biafran ammunition. O mere nwa be anyị nwata egbu ọma o jiri ya nyụọ ndị Hausa ịkpakwu. Afa that man bụ Captain Patrick Ezewuru o jiri ya gbasasị Hausa gbahọ bụ ordinary rank ka ọ nwụrụ. Ma mgbe o ji were lụọ ọgụ ahụ lebe Abagana sector onye ọbụla bụ Biafra Army ejụrụ sị dịka Ogbunigwe mere the highest operation. O ya asịgịla ọ bụ Abagana sector. Ele erufu dị erufu mala ọ nwụọla. Maka Ogbunigwe bụ onye ya na-akpọ onye na-eset ya OP Operation Party. Tata onye na-elekọta ya ịgari n'elu onye dị in charge of that Ogbunigwe bụla ọ rigoro elu ka ọ dị anọ were na watch o nwere ike bụla n'ọba Enugu ka ndị Nigeria na ha si Enugu were jebe ọgụ n'ebibe anyị. Nwere ike isi Enugu bụrụ na ha ji ọgụ ebibe anyị. Ọ bụ a na-awọchị ma o bukọrọ moto ha la egbe ha la ntali ma ọmụ ihe iri ọ ji apụta
enyezie onye Ogbuligwe enye onye Ogbuligwe sign wesịla ha abịawala ala abịa mgbe ha bịaruo n'ihe ndị amị na-akpọ killing range ịgbachi azụ ọ dịdịrị gị mma ijebere ihe ọ dịdịrị gị mma onye na-eme operate were blow ya gbigim moto dị ọgụlụ iri ọ na-amụ ịkọchi ọkụ ọ bụ ihe nwanne anyị nwoke a rụrụ mgbe ahụ PS ahụ ọ bụ ụgbọ ji agha 19 ọha eji were mmụ ya were ọkụ were tụọ ha were blow were size nga were gburuzie ma ọkụ ha ma ntamimo so nke a bụ Ogbuligwe ihe ndị mgbe ahụ bụ 1950 ka a mụrụ m adị m under age ọ bụ anya nkagide la mmadụ esila eme ihe omedi ọgbọ anyị jere amị karịa mụ na nwanne m nwoke a na-akpọ inspector ọ pụtara ọ bụ gaa na-eme ihe Jude Okafọ ma anyị si jekwa n'amị ahụ bụ Constitution abịala mgbe ahụ ya bụ inwudosi ndị mmadụ ka ha jebe amị mana be anyị omume ndebe anyị dị iche papa anyị kpọrọ ndị egwu ndị ọzọ na-enwudesịla ụmụaka ha ma papa anyị ekweghị ka anyị sị ma je amị ahụ ya o mere ka ọ kpọrọ obodo niile oku were sị lee ejede ịkpọpụta nwa mmadụ ka o jee amị ma ọ bụ onye ọbụla kwereni lee eje obodo ji akwadori ma gị jebekwa dịkara gị siri nga odo pụba nkwa egbu ndị amị ejide gị ndị Constitution na-ejide gị nke ije sokwa ha jebe ọ bụ dị igbu kpọpụtara gị yes oledehu ndị ojele ndị igbu ndị elejekwa ụmụaka boys eleje until ọ kpụrụ oku be anyị nga ebe a eso ụmụ egbu ejede kpọpụta nwa mmadụ onye sili ya eje wụrụ ọnụ ya sili ya eje pụtakwana apụta ndị ụbaha ụdara mụrụ onye ọbụ ihe bụla ya feeding la training ndị egbu ndị ụbaha ụdara ji adị care of you maka ịpụba akwa n'iro ma ha nwude gị ụbaha ụdara je dịkwa iti ya pin ọ bụ gị je were ego gị feed onwe gị bọs eju n'igbu anyị anụrụ ewere kpụchaa ya ewere megide ọwụọ bọị a na-akpọ Nsupe bụ onye si ebe ọ nọ pịa m kụpụta sili aja amị akụọrịa aka sị ya wonderful ha na-ele m anya na mmadụ go grown up but abịala by age erubeghị m maka ndị niile tọrọ m onwede ejere amị ndị niile tọrọ m emede ejere amị karịkwa kalesili onye pụrụ n'iro ma enwudi ejechara m amị tupu ụmụ ọgbọ anyị ndị ọzọ
ele jami mgbe a lụrụ agha a lụrụ na Nwetiti nga nna di m Okorogbe ọ nwụọla mana mgbe ahụ ọ na-ezu anyị ezo ọ na-ezu anyị n'ime ihe okpuru akwa o zuo anyị maka ndị amị na-awala ụlọ ndị amị na-awala ụlọ ahụ ole ga-ekwe anyị eje apụta akpụ mama ha bụ nne di m nne m onye lụrụ mmadụ ọ na-enwe nne di eleha emegharị na-emegharị ndị amị ele ekporola awụnye n'akpa ndị amị ele ekporola awụnye n'akpa ma anyị nọ n'okpuru bed ahụ maka ịpụta apụta ndị amị anwụrụ gị nna di anyị eje ekwedi ka anyị pụta mgbe esila ụras buru ụgbọelu eriri saa esila ụras baiba ụgha mmiri ka anyị jere igwute ji ọ ndị Hausa sila mmiri ahụ ha jicha black boat ma ndị nke sirila ụras ahụ pụta bogolie ala agba egbe anyị were biya pụzie ihe niile ma ụmụaka m mana ọkpara m ahụ ka nku mgbe ahụ pụtala elesi ndị amị ka anyị na-agba ọsọ egbe ahụ lamen pịọ ndị amị niile anyị fụrụ ha were ogbuligwe were rọduo egwumie ala edebe ogbuligwe ewere eriri ya were jee ka nkwa egbu tii ya debekwa ogbuligwe were sị mgbe anyị kpakwali ụkwụ mmadụ asịkwala mkpọ eme ụkwụ mụ kwụrụ ọkpara m ahụ n'azụ kwụrụ m ya n'azụ asị anyị laba urili ibe ogbuligwe ahụ doro ihu bibe ọ na-arụ ọrụ ọ na-ekwe ihe niile tụọ ya ọkụ gbuo mmadụ buko hụ anyị laba uli anyị agbarala ọsọ igwu ji na bata nga utinye ndị amị na anyị na-afụchisichara ihe ụzọ asị na nna di anyị na-ebupụli ya uli mgbe ahụ ebupụli uli abịa m ma egwu m ọkụkọ emedị ka anyị kpara aka ndị ugwuta laghachisi azụ bịa biri ibibe anyị kwekwa ihe anyị niile aka werela eri nne alọta m nga nne di m alọbedi ekuo m nwa m ahụ ebilitela m mgbe ọkpara m ahụ ebilitela m were m ya tụghela azụ maka ịkpahie ogbuligwe were ntụghela azụ buo ji ha yiteghi ihe mkpọnsi je ebuteli ma abalị mgbe ahụ anyị alaruola uli ma ibe ka echere ogbuligwe ahụ ore kpochere nta kpochere imuroko elulala obere oge nna di m na-ekwu okwu amị o jere amị di nke m jere amị otu afọ ha na-abụ jere amị otu nwa nwụọla ọlọnna ke onye nke ya di m ọnwụgwele o jere amị mana ọ bụdịla amị ka ọ nwụrụ amụrụ m na 1938 agha bido na 1967 ewepụta trade from 67 ife ọ ga-apọta ebe a bụ 29 ọgụ arọ na iteghete ebe anọ m na mahadum dị na Nsụka maka eji eme akwụkwọ ebe a eso m na ndị bụ ụzọ wee ji akwụkwọ ebe a 1960 to 63 wee pụta ebe a chukwunye aka fa chọwa ọrụ ụfọdụ n'ime anyị si n'ụlọ akwụkwọ pụta wee dee akwụkwọ eji achọ ọrụ chukwunye aka fewela mmadụ na-abụ ofu bụ Dr. Ijeọma onye Ela na Delta na mụnwa abụ m onye Enugu Ezike n'Igbo Eze North Local Government. Anyị na-arụ n'ọrụ agha wee daa anyị jere ịgụ akwụkwọ. Anyị gụrụ akwụkwọ anyị gụọ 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 a
mana ịmago politiks Naijiria bụ na ọ ndị tigbuta febuta nke fa ife butere agha etosiri ibute agha na ọ bụ ka uche mmadụ si dị na ọ bụrụ na mmadụ anọdụ ife daa ọnọ nwayọọ were akọ na uche jukenes ife melụnụ onwe ike ịghọta mana ịnwere ife mmegide onye ifụrụ ife ọbụla megide iru ya dọrọ gị mma ife ọbụla na-ekwuzi maka na iru ya dọrọ gị mma na ọ bụrụ ife dị na ya ka a na-asị rapụ onye ozi were ife dere n'ozi ife mere oge afọ dịkwa egwu unu ghọtara etu anyị na-afa ata afụfụ ndị leba na-eti mkpu na ego a na-akwụfa ama nzulufa ije n'afịa ọ bụrụ iri ọjị elu ịgụ 30,000 o nwere ebe ọ ga-eduga gị keke anyị na-agba 200 naira n'ebe a n'ụtụtụ a eje m na ọban redio ife njiji 700 naira maka na ọ dị m n'akpa mmadụ one na-enwe ụdị ife a ka anyị nọ a na-ekwu ụmụ okorobịa nọ n'amị ịma na ndị isi na-anụ ọkụ ndị azụrụ azụ wesị mba ife ama mme kafaje edozie ya n'eziokwu o nwere ife sie maka na kịta a na-afa aka akụkọ ndị ọbụla na-esi ụfọdụ amara ife menu okwu anyị na ndị ugwu abụrụ taa ka o bidoro kedu onye ga-achị ibie ndị ọcha wee meere anyị na-achọ ịchị onwe anyị bụ ndị ọcha nọdụrụ a na-akpọfa colonial masters ọfa nyere anyị gọvalụ railways ife ndị na anyị na ya nọ kịta falụ many of them ọfa wal making hill anyị na-efa nọ ebe a maka fa ma ife mana ife fa bịara bụ ịzụ afịa ma ọ bụ na onwe ife na-egwute n'anị egwute fe jee edozi egbuchiara anyị so na fa bụ colonial masters unu anụgo maka coal mine na fa gbaa abụba ọrụ atụkwasịfe gbagbusie some of them maka na anyị nwere okwu na fa meriri anyị emeri onye meriri emeri odebedu so o nwere ka o si ga ụmụ okorobịa wee sị ka fa mba na fa ma nkwezi ụdị fa n'eziokwu ndị chọrọ ikwu eziokwu ọ bụrụ ndị Igbo zigara ndị afọ ọ bụrụ ndị Igbo nọọ ndị soja ndị Naijiria zụrụ si n'ife akarịa fasi na Yoruba fasi na ugwu Hausa fasi na ala Igbo mana oge afọ nọọ ndị mara akwụkwọ ịmago ndị be anyị na-agụ akwụkwọ rinne ndị jebe n'obodo oyibo tupu oge eruo tupu kịta ife na-akpa ajakpa fa agbapụsịrị ọsọ mmadụ dịka Azikiwe o jere Amerịka wee gụọ akwụkwọ kpọtụọ nwanne Nwafọ Orizufa Dr. Ikejani San Francis Ibiam ọ dị ka San Francisco ma ejenwu na ọ dị ka ọ na Yaba College ka o jedebe ya na ọkpara mana ndị a natara n'afọ ọfa nụrụ ọgụ ka anyị nwere onwe anyị enwerezi onwe anyị enye anyị etu anyị ga-esi chi ife dị na ndị ugwu si na ọ bụ na ife achịrọ na ọma nga ndị mmadụ lụtara na 1958 a na-ekwu self-independent ya self-government ndị ọbụla chibe onwe fa ndị west kwadebere akwado ndị east dị nkwadebe ma ndị north si na fa dọrọ nkwadebe mana ndị ọcha sịrị anyị na region na-abụ anyị nwere east west north and east west and north na two regions kwetara region na-abụ kwetara na fa ga-enye onye ọbụla Zik onye Igbo onye agha na nwanne ya sifam ya na agwagwalo si mba anyị metụ na nsogbu ga-adị ka anyị were nwayọọ ka anyị chere ụmụnne anyị nọ n'ugwu Hausa ọ bụ na Zik bụ Chukwu n'iko n'ọka afọ
ife ga-eme n'iru ọ bụ na o mere ife o mere probably ọ bụrụ etu a mana ọ bụ na o mere ife o mere ndị makwa ọgụ ka civil war anyị ọgụ anụ nwere ike ịda maka ndị a bụ ndị mmeri bịa gbuo gị gburie gị chụpụ gị family na West, family na Kwara, family na Niger, family na Yoruba land. A na-ajụ ya ajụ ndị a na-akpọ ndị Danfodio ọlụfa bụ imeri obodo nọdụ ebe a otu eme anyị na-anụ afafa bụ abịa fe tikpọ onye were akafa tinye onye nke fọbụrụ ya bụ eme ọ ya ka ife mebere o nwere ka fa si elu ilo ndị amị chọpụta wee sị mba 15th of January wee ke ọlụfa kele ọlụ eke ndị ga-eje na Lagos, ndị ga-anọ na Kaduna, ndị ga-abịa na East. Adị maka ndị amị si eme enye gị ọlụ ịlụsịa ya ọ bụrụ na ịlụtara ya fachi ya azụ fenene n'etiti wee lụ ọ bụrụ na ịrụrụ ọfafa nwere ike itinye gị na court martial etu fasi akpụ ya ife a bụ ife kwụ ọtọ anyị ghọtara ma na-emesie ife dị kosibere ike oge fa na-eme ife a egburu onye dịka mmadụ bere ya bụ premier Northern Region egburu many people like Okotu Ebo bụ finance minister onye Ichekiri mana ife ji mara ọ na-eyi afe ka ọkụkọ kedu ife a na-akpọ ya torotoro ife olu okputinye n'isi abụba ugo adị ya n'isi ikuku a na-ebu akwa ọ na-ama ọ na-eyi ndị Ichekiri ma fa na-eyi ka ndị Igbo oyie jọmpa mana ọ ma rapa ife na-eso ya n'azụ dị ka tren ọ na-akpụ n'anị ife amarị ama and ọ kpatara ego ọ ya ka eji mee Minister of Finance na ọma maka ya egburu ndị ọzọ oge fa na-anụ ọgụ onye bụ onye na-enedo ebe mgbọ dị fasa weta ka ife agbalị atọ gba onye Igbo ka ọ bụ mana oge fa bịara o nwere onye si esi n'ofesi bịa inete anyị Archbishop Macarius ọ bịara na be anyị etu ndị na-abịa abịa si ife a wee daa oge ịbịa mbụ gọvanọ na ọkpara bụ premier na-edupue na airport ndị na-emefe a nwere uche ọ dịfa ịnọ n'iru onye a na-aba plen ndị dupụtara ịgbagbuo mmadụ na abụọ ụlọ afọ na onwe ka ọ dị ọ ya ma na fa arụrụ ọrụ ekenyere fa mana at the end ya bụ ka ọ dị ka ọ dabazịara mmiri ndị ọzọ gbabazie ọsọ ndị aghọtara ife a na-eme nyebie akọ na uche dị iche fanodro nọọsọ ndị Hausa egburu Amadubere gbuo Shagari bụ premier ndị ugwu na-abụ gbuo ndị Yoruba gbuo ndị enwekwa ndị Igbo egburu gbuo people na Lagos Akintola premier Western Region oge ahụ egburu ya ndị ọzọ agụtọ mana ọ dịzị ya ka dịtị ekoropụ ndị seneti nọ na Lagos n'ife egwu ekwere fafa wee kpọọ onye isi ndị amị si fafa biko fa bịa ka fa chibazịa ka a ghara igbuzi mmadụ ọ gwa na ya ka etu aka ife si dị mana ife pụtaziri okwu bụ na ndị ọfisas ndị ugwu si na-akpacha ya nọ ndị Igbo maka na enwere onye Igbo na-achị achị egburu fasọ ndị Igbo chọrọ ka fa gbuso ndị abụrọ ndị Igbo chiba ife na-agwa gị maka akọ na uche onye ji inwe ife ibu n'obi maka mmadụ ọzọ ife ọbụla ị na-ekwu ga-adị n'etu isi buru ya n'obi ọ bụ na obi gị dị ọcha na o nwere ife iburu onye afọ ị ga-anọdụ nwayọọ sị kedu ife onye a ji mee ife a mana ndị a oge afọ o nwerekwa fa wee jide ndị Igbo sụba ndị ọfisas ndị Igbo n'ebe a luo na fa niile yi na akụ apụta ụtụtụ agbalụ ndị Igbo niile sụọ afọ akwụ mmadụ dị ka Obienu ndị Igbo jiri na maka ụmụ ndị efe egburu ọbụ na fa nọrọ nso wee nụ onye ọbụla gbabazi afọ ndụ ya asụrụ anyị akwụ ọ ya bụ ebe nsogbu si bido ọ bụrụ ọsọfụ ugboro na ugboro na-abụ 29th of July of every ọdakwa mana ọ bụrụ ọsọ ndị amị ka ọ kwụsịrị fabara n'afịa na Kaduna na Kano ebe ọbụla onye Igbo nọ
a na-egbufa ebe nsogbu dị ewe dara onye soja ọbụla bụ onye Igbo gbanata home is home nke m bụ nke m nke anyị bụ nke anyị nọọsụ ebe a kafa dịse ndị nọ na tankị mmiri tanka anaghị ya ka bịa dịka mmiri bunatasị ofu akwụ a na-asụ anyị nke wunatasịrị ma anyị nọ na yunivesiti na-arụ ọrụ a na-asị na gịnị tren kwụsị na steshọn ifu ozu mmadụ ebepụrụ ya isi tụpụ ya n'ebe ife merie bụ na ndị a mechasịara anyị ịchụrụ mmadụ chụrụ onye n'aja ọ gbakọtara gị ọtọnụzi ya fesi ego sị gị bịa kene ka anyị nụọ ya bụ ọgụ ọ ife mere oge ahụ kịta anyị nọ mana ndị a chọrọ ka a mara ife mere sị na ya bụ ife ndị amị mere nọ ndị Igbo o nwere onye Igbo zigara ije fa ọ ife ndị amị incidentally oge afọ oge ndị seneti si onye ndị amị bịa chịba onye Igbo bụ onye isi amị General Aguiyi-Ironsi o bidoro na ordinary soja gaba ezigo onwe training ndị ọcha merie o jere akwụkwọ ka ndị Ameriku mana maka ya bụ isi onye isi amị asị abịa bụrụ ọ bụrụ na onye Yoruba bụ onye isi amị ọ ya ka ndị amị aka si jebe ọ bụrụ na onye Hausa onye akafa mana ọ bụ onye Igbo ndị a o mere n'isi ndị na-achọrọ ka ndị Igbo kwuo okwu si na onye Igbo na ọka anyị tinye onye Igbo n'isi gọọmenti ọ kwụsịkwa ebe okwu si pụta a na-achụzi ndị Igbo ka fabụrụ ndị Naijiria onye ọbụla na-agbanata n'ụlọ ife ọzọ bụzi na emesịrị oge afọ ebidogo ndị amị achịbago nwantịntịfụ etinye Ojukwu ka gọvanọ military gọvanọ ebe a tinye I think ọbụ Ejọ na Midwest dị ega etinye Ejọ ebe tinye onye Yoruba tinye Captain Osman Katsina n'ugwu Hausa maka na ọ ndị Igbo kafa na-achọ Ojukwu efidrozi sef a na-eme argument Ojukwu na manage kedu ka a ga-esi kpata emesi efe jesie ma Ghana president Ghana kpọrọfa maka o nwere ọzọ ebe dị sef onye Igbo ama nwe ike je n'ugwu onye asọ gbadata ebe a ndị Igbo ga-egbu ya onye Yoruba gbadatafe a ga-egbu maka femeka ndị be anyị onye ọbụla gbanatazi ya n'ụlọ ọ dị ka ekeziri etu esi nwee region mana ya bụ ife a tobe ejụrụ m kedu ka anyị si mebe ga ọ ebe a ka okwu dị maka ndị be anyị gbanata ndị amị fa bụ ndị maara ife na amị azụrụ fa ọfụma fa nọgori nne mmadụ dịka Leti Gbulie Chukwuka ọnwa atụ egwu ferika natalụ mmadụ ebo fanatazie fụ na ife na-emebi wee kpokọba ndị be anyị sịfa na onye a na-achụ ọsọ ga-edifendị onwe afụ na ndị a dị redi ogbugbu a na-egbu akwụsịrị ọkwa nsị gị na afụrụ o nwere onye Igbo nọ afụrụ aga ebe ị nọ in fairness maka ndị bụ mutumu Allah ndị bụ ụmụ Chukwu na Hausa o nwere ndị Igbo ndị Hausa zobesiri ezo ka a ghara igbufa ndị a bụ ndị maalụ na ọmadụ ibefa na ọ bụrụ ife a na-ekwu ka a na-efe azobere fa ife kama fanata n'udo ọgọ nwoke papa nwunye ma ọ na-alụ na GB Oliver na guzo manye nchi n'ime ime a da-asụ oyibo ba na Hausa onye anyị na-ene anya bụ nwunye mezinatara ebe a ka ọ mee Igbo ife ọ na-asụ bụ Hausa n'ọka ịfụ n'ebe a bụ na onye Igbo jere ọnọdụ ebe a mụ onwe ka onye ọ bụrụ onye ọbịa na-asị na Naijiria bụ obodo anyị mana ọ na-ewe ndị ụmụnne anyị iwe anyị nwekwara ife tụọ isi eme anyị na-etukọ ọnụ and ịtụ ọnụ anyị na-etu na-ewute ndị ọzọ ịkpọrịkata mmadụ ọ sị gị ya bụzikwa ọ dị ka ịkwara mmadụ kwaga n'aja ọ sị gị mba na ya ma je bịa ka anyị nọ igbu emebe a na-anwago m etu a ka anyị si wee banye ama wee chọba ụmụ ya volontia ndị ga-ajọị na amị maka na anyị fụ na ife ọjọọ na-abịa na ndị a dị redi ịbataba anyị gbuo anyị
nrapụ ọlụ m na-arụ 10 o'clock akpọ anyị na hall kụzibela anyị military tactics, sebela anyị etu esi anụ ọgụ, gosi anyị etu esi agba egbe. Anyị asị etu anyị jee na night, gosi anyị ka esi egwu trench. Anyị ji aka anyị relax n'ugwu gbuse aja igwubutere enyedo gị site n'elu aja na-agba egbe onye na-abịakwute gị. Anyị mụtasị ife ndị a niile. Etu a ka agha si bido, mana obodo a na-akpọ Okpo, boundary dị between Nsụka and Ugwu and ndị Ete na Okpo, or boundary town. Ebe a ka ị na-ebido. Onwe mbụta asị na agha ebido. Unu anụgo maka Ogbunigwe. Ọ bụrụ na anyị chọpụtara Ogbunigwe ebe a, ọ dụrụ nkafa ga-abataba anyị, mana Ogbunigwe na Ogbunigwe. Mana asị na invention, necessity is mother of invention. Ọ ife kpatalụ eji achọpụta ife. Fa menyụrụ anya ọnụ. Ife a na-asị gị Israel si Israel. Ndị Naijiria, ụmụnne anyị, ekworo ka ndị bataba anyị, ka agụgụ gbuo anyị, ka fa wee chịba anyị. O nwere ifefe mere anyị. Anyị nwere ọnụ plane, o nwere nke anyị nwere. No, ndị amị gbaratara sọsọ first division dị ebe a oge a. Egbe one na-efe nwere ya ka anyị ji. Mana Ojukwu, great man, mebere a na-egota ife agha. Ọ ya kpatara agha ji wee daa. Eastern region, kedu ebe ọ bụ kịta? Imo, Anambra, Enugu, oge afọ ọka Anambra na anyị niile bụ Anambra oge Enugu na Ebonyi aka bịara. Anambra, Imo, Abia, Rivers, Bayelsa, Akwa Ibom, Cross River. Ife a bụ Eastern region. And I nwere House of Assembly na East. Ọ eziokwu na ndị Igbo kazi ndị minorities. Ma fari na-enwesi ọnọdụ. This Akpabio, Akwa Ibom, bụ Senate President today. Ọ papa ka ọnkụrụ ya bụ Minister of Education. Ilu na Nsụka ga-afọ Akpabio Hall. Ọ papa ọnkụrụ ya bụ Minister of Education. Arọtasịrị. Eyoita oge afọ Akwa Ibom ekreative also ọfụ fabụ Cross River, ọ bụrụ Cross River na ọ bụ kerifa na-akpọ dịfụ oge. Oh yes, Cross River State. Ọ ebe fabụ Eyoita, ọ ebe osi onye Uyo. Ọ ya bụ leader of opposition. Ị na-ege ntị, ọ ga ife na-adị mma. Fajide Zik a na-atụli Zik bụ premier maka oge afọ parliamentary system. O nwere oge a na-ama premier na-aza ajụjụ a na-ajụ ya. Ana-ama ọ bụrụ ife afa ndị amị wetara anyị enenesi arọrụ nke sọrọ fada efolo. Anyị na-eme presidential, mana Amerịka isi kọpịta. Ọ bụrụ ife Amerịka na-eme ka anyị na-eme. Ndị na-achị anyị oge ahụ, Babangida na ndị otu fa rọrụ nke suturu fa. O nwere okwu jụ maka fa chịbara. Mana ife dị mkpa na agha a nụrụ, bụ na ka emerisi nụsị ọgụ. Ife butere ku abụrụ ọsọ nke ndị ụmụ youths gwara unu mere. Na-emesiziere ndị ugwu nsogbu onwe fa. Oge anụsị agha, onye ndị ugwu wetara ndị ugwu Gowon ka fa kwanyere na ya ga-achị. Etu ndị amị si eme, ọ bụ na enwe ihe dị etu a, na ọ dị most senior officer, onye tonarịsịfa bụrụsịfa ọgaranya ga-anọrịsị. Mana ifugonu ndị ugwu Gowon oge ahụ ọ bụ dị ka Colonel ka ọ bụ etinye. Kedu ife ọ gwara anyị? Na o nwere ife afụrụ na Nigeria mere ka anyị jikọta ọnụ as a nation. There is no basis for Nigerian unity. Gowon ị na-anya people ndị amarọ history. Then oge anụbara agha, to keep Nigeria one is a task that must be done. Some of us na-ajụ ya. Kedụzi mgbe iji ife izizi gwara anyị bụ na enwere ike inwe unity Nigeria, na anyị abụrụ ofu. There is no basis. Enwere tigezi kọkata ya ikpokọta anyị together. Then suddenly to keep Nigeria one is a task that must be done. Ụmụ okorobịa mara nkịta fa mara akụkọ Nigeria. Kedu ndị na-eme ndị ugwu ahụ kwa
Offers that man na-akụzi history na school. Ka ụmụaka ghara ịma ife mere n'obodo fa. Ọ ya bụ nsogbu anyị ka nọ kịta. Emesie ndị Yoruba mebekwa ka osisi ọfa join afa. Ife na-emezi ndị Igbo kịta. Mana o nwere ife ome. Unu ga-ekwe Awolowo fatụrụ ya nga na Calabar prison ka ọ nọ. Kedu onye kpọpụtara ya oge na Ojukwu onye Igbo ji kpọpụta ya na first division ebe a. Part of the thing there mere cool nọ ka ewepụ eme ife a na-eme ka etinye Awolowo because ọ dynamic opposition. Ọsọ oge a na-eme campaign ọ na-aba na helicopter ewere anwụrụ na-apụta na brede awo ọ dị very popular. So na east enwere Zik, na west enwere Awolowo, na north enwere Ahmadu Bello. Unu bụ ndị na-ede akụkọ unu na-akpọ olu na interview Ahmadu Bello nyere ọ na-agwa ndị ọcha ndị Igbo na ịkpọtara afa na fa na-achọ ka fa bụrụ isi n'itinye fa na labor camp ebe ndị people na-atụrụ people nga fa na-alụ ọrụ itinye na labor camp na ọ ga-achọ ka ọ bụrụ head laborer. Ọ etu o si efu ya ọ ghọtara na onyinye Chukwu nyere ndị mmadụ onyinye Chukwu nyere ndị Igbo ọ ya ka eji atụ inu n'aka oyibo okwu onye ugwu pụta ndị anya si Allah ọ mara ka eso ọdọda nnukwu ukwu aka oyibo na-eche ka aka oyibo daa ka ọ tụtụrụ ya dawa. Onye Yoruba bata one ya na onye Hausa nọ na ọsị mba ka ya jebegodo mbọsị ọ bụ na ọ daa onwe ya nọrọ ya egoro egoro. Onye Igbo wepụta n'anya sị kedu rigoro ife a ka ije ghọta ọ rigoro ba ghọta aka oyibo eji aka anyị ọnụ mana ọ gift Chukwu nyere anyị were Naijiria ka obodo anyị. Oyilu ndị ka ma ọ pantị jee Meduguri ọ na-ata akụ na-akpata ego ogolo mangala ọ gbadata ebe a lee o were ya bụ sisi tinye n'akpa o sevu ego ọ kpata ezigbo ego ọ nọrọ ebe a nụọ nwaanyị na onye Hausa ọ maịdịrọ maka na nke a bụ obodo anyị ọ lụọ ụlọ biri. Ọ ya ka ejisi n'obodo ije ma ifuru onye Igbo n'ime na ada ebi n'obodo ahụ ife abụrụ na nkịtị kama ndị ụmụnne anyị ka ewere ife a Chukwu nyere anyị kwado anyị ka obodo gaa n'iru owebefe iwe na anyị dị too forward. Ahmadu Bello ji si onye ọcha na fa na-ewe nwayọọ mafugo ndị Igbo na ọ bụrụ na ọrụ ada ebe a na fa nwere onye ga-alụ ya na fa ga-enyegodo onye ọcha first before fenye onye Igbo. Ọkwụ na-ege ntị ụmụ young people ọ etu history anyị akọbịa na chi ga-eji etu a ka agha si bido mana anụsịgo ọgụ anụsị ọgụ duru Gowon dunyere anyị Gowon chiba chite aka ọkwa ndị Hausa ibie bịara chụpụ ya. Nke a bụ history ọzọ nọchie ọ dị ka Murtala Muhammed bụ onye wetara Muhammed nọ 6 months ndị befa agbarụkwa ya tọgbọ tinye onye ọzọ ọ dị ka Babangida ka ọ gị kedu onye bụ president oge Obasanjo bụ chief of staff ọ dị ka Buhari ka ha tinyere this Buhari after Buhari bụ Idi Agbon bụ chief of staff ya Buhari apụzi ọ dị ka electoralism ma Obasanjo bụ chief of staff amara m onye electoralism ọ dịkwa ka ọgụ amara m onye bụ head of state ga mana a ga-elotu ya. Then finally Babangida was chief of army staff oge Buhari nọ
ọ Babangida chụpụrụ Buhari wee nọchie wee kpọta Aikomu as chief of staff. Mba ọ bụrụ Aikomu nọ Ukiwe onye abịrịba nọ na Navy. Ọ fịara arụ maka Ukiwe bụ onye atụrụ azụ famebifo na-eme fa kpọrọ ya ojero asị ya kedu ife na ọ bịara nzukọ wepụ ya wee ruo Aikomu tinye ọka Aikomu si bịa and so on. So ịnọdụ anyị ide history Nigeria ọ ya kpatara na fa chọrọ ka anyị gụọ history na school maka ịgụọ history nweta eziokwu. O nwere mgbe ndị Igbo ji isi ndị mere ku fa ji eme ku so na ọ bụrụ Igbo ku ọ coincidence ụmụ mmadụ wee tapịa ya ife ndị amị ndị ugwu Hausa ana m agwa Danjuma bụ onye Taraba oge egburu Agụiyi Ironsi ọ ya bụ edekọ ọlụ gị bụ ichekwaba onye na-eche onye gị na ya na-alụ a ga-agba egbe kwuru n'iru fa gbagbuo gị tupu agbagbuo ya. I say they overpowered him. Onye bụ onye ojedi na-ete ọbịa n'Ibadan bụ Fajuri si mba na onye bịara be m unu tupu na-egbuo m and they killed him. Ịkọwa akụkọ a ọ dị ịkwa alịrị ife ndị ugwu mere anyị ka na-emekwa anyị ruo kịta apụtasịghị hate speech. Ịma na agha dị arọ ịtọ anụrụ ya Eastern region jidere the whole of Nigeria for 3 years. Ewere oke enyemaka na blockade fanyere anyị. Ọ bụrụ kịta egbe na mgbọ na-agha gara agha onye ọbụla ozute webata eji m aka na anyị aka nụrụ ya bụ ọgụ maka edife melunu ebidoro agha. Gowon si no police action afa na-eziga ndị polisi ka edisipline Ojukwu. Ọ bụrụkwa Ojukwu abụrụkwa ya si ka e nwee Biafra. Anyị nwere ife na-akpọ Constituent Assembly o setọp ndị niile nọ n'ala Igbo ma ndị Cross River ma ndị Rivers. Anyị niile nọ abụ m a member of that Constituent Assembly representing my own local government. Anyị jee nzukọ ọ kọọla anyị etu esi jedebe na nkata fa na-akpa etu fa si jee Aburi bụ ebe ikpeazụ fa jere head of state Ghana kpọrọ fa bịa. Kedu ndị je ya bụ nzukọ? Ojukwu jerie, Gowon jerie, nke na-achị na ọ dịka Ogundipe onwe nke onye Yoruba ọ dịka Ogundipe jerie, then Captain Katsina nọ ebe a fadị nọ. Onye isi Ghana bụ chairman ka eme udo na Nigeria. Ojukwu dere ezigbo akwụkwọ ndị makwa ife o jesie anyị na-ege ntị ka amala ife a ga-eme maka na ndụbago ọgụ. O nwere onye egwu mfa na aka ebidoro ọgụ oge a onye egwu Ojukwu ama nje na Lagos nzukọ ọma nje n'ugwu Hausa onye ugwu Hausa ma mbịa ebe a so fa ga-ejezi outside Nigeria onye Ghana wee kwụta ka fa bịa. I consider that. At the end fa na-eme recording ife a na-ekwu. At the end ife metara ebilie n'akwụkwọ verbatim report etu esi kwu okwu. Ndị be anyị ji isi ọ na Aburi we stand n'ife kwetara na Aburi ka fa ga-eme kedu ife a kwetara na onye ọbụla ga-anabe nna ya etu constitution si kwu nọdụ. Ọ bụ na mmanụ ruru unu egwuwe mmanụ were 50% of that 30% atụga to federal government. Na federal government ekenyere ka fa fụ maka ife jikọrọ anyị niile as a nation dịka currency ya bụ ego eji azụ afịa. Ọ bụ na anyị nwere ofu currency ịma nsị ndị Biafra sọsọ bie ya bụ ego ndị ọzọ gbazia nkịtị. Ọ ya ka eji create a federal government. Immigration, foreign affairs ya bụ mmekọ mmadụ na obodo anyị na obodo ndị ọzọ. Defense ife nchekwa obodo ife dị etu a
kedukwa ife ọzọ ife dịgasị etu agụgo m ịtọ there are others fa karịrị ise ọ ya ka eji create a federal government that gọọmenti ga na-afụ maka ife a kedu ife a na-eme each region ga-atụta 30% ife a na-enweta to the center ka fa wee lụba ọrụ anyị kenyere fa ma nnu na amago ka esi asụ Igbo asụ Igbo na-ewu ọra nwe na agụ na-egbu n'ghọta ewu mmadụ niile nwere na agụ ga-egbu ịchọ onye a ji kpata nri ọ sị gị mba nọ gị ka o luru ewu aba na-ebe bee ma agụgụ bịa mana nke anyị dị iche asị onye ọbụla region ọbụla ga-atụta 30% of ifefa nwere na ibefa resources wega to center mana anyị na-ekwu maka ahịa so fa jesie ya bụ nzukọ nata ekweta fa niile Ojukwu si go on na ya ma nzọpụrụ na ọ bụkwa na etu esi eme na ya nwa bụ senior aka bụ ma ya si ya bụ continue being head of state etu esi kweta na Abuja nata ebe ndị be anyị dị anxious kedu ife kwetara Ojukwu natagwa anyị na-ekwu ife kwetara na Abuja kọwasịara anyị ọfụma mana ihe kwute na anata na Gowon as head of state ga-eme broadcast kwuo ife mere na Abuja Gowon anata ndị PAMSEX ndị PAMSEX ọfa bụ Chukwu na civil servant wee sị na makwa ifunu je ịma ifunu pụta na confederation Gowon wee teta n'eziokwu ọ ife mere jụ na ama ngụ that address o nwere article de jụọ Gowon kedu ife kpata na imere adres ife onye na na Ojukwu etosoro ego ya before him nwee jukwa ọzọ si ka Ojukwu gụgharịa nwaanyị na ịgụrọ nke gị si na ife Ojukwu gụrụ abụrụ ife kwuru mana ọ bụrụ ịgụrụ ya n'ike enye aka ka obodo daa jụụ dịrị n'udo yes nwanne m nwoke agụgụ ya eziokwu na mbụ head of state mana ife nna gị bụ ife o kwuru bụ eziokwu udo abata n'obodo kedu ife kpata na ịgụrụ ọzọ ya ọ maka na ọ gụrụ ya kpatara agha ji wee daa na ife na-ekwu na abụrụ na emere ọzọ ya nyere onye ọbụla udo na abe gị doziwe ebe gị tụta ego a ga-eji ndị na-edozife gbasara anyị niile ọ ya kpatara oge asị Eastern Region anyị nwere ike lụọ university which is University of Nigeria Eastern Region lụrụ ya bụ university ndị Cross River na ndị Rivers na ndị Anambra ọfa jikọrọ aka tụọ ego na House of Assembly Eastern Region eje na marketing board ndị Eastern Region weta the first 5 million pounds eji wee lụọ ya bụ university fada weta 500,000 pounds every month a ga-eji support a ga-eji na-akwụ ụgwọ ọnwa na-edozi ife dị etu a ka esi gụọ akwụkwọ ebe a ọ ka a gbasara agha ka ọ bụrụ mmadụ Enugu campus a bụ campus ka ọ bụ emesizie ajoin ato mainland Calabar ka ozugbo ọra emeghere campus ebe a University of Nigeria Calabar campus University of Nigeria Enugu campus University of Nigeria Port Harcourt ọdọ nke mego nke Port Harcourt oge a ma na-emesiala Rivers was the first ife butesịrị agha na-emesi ụfọdụ ndị Igbo nọ na Rivers na fabrozi ndị Igbo ife so agha ka fa wee nweta ụmụ kroshe echenje etu ụmụ Rom nwe ike zabazia wike nwe ogu zabazia wogu ọ ya bụ nsogbu anyị nwere kịta na fabro ndị Igbo ma anyị niile na-emekọ bụ before a nụrụ agha anyị nwa abanyego anyị banyere as militia arụrụ anyị bụ ndị ejere amị ọ bụrụ na ndị amị eji agha nọdụ n'iru ka anyị nọdụ na-echekwaba ụlọ militia azụba anyị my rank na militia major tracker
Oluoki Festival for young people. I converted Baza into army. I became a major in the Biafra army. My number was BA1234. Obasanjo signed my discharge certificate, ordinary file mukita. Uniform I bu ife afuru. O ife kotala. O nwe ndo na abu eweli ife ji buta kpoloko ebe isi onye ekonye enu no buru uniform. Ụmụ mmadụ tara afụ. More than 2 million Igbo people perished in that war. Ka ịzọta obodo anyị. Mana anyị jidere Nigeria. Maka conspiracy ndị ọcha ịma na ife anyị nefa ma ife na-eme kịta. Ọ ife fasibu na-eweta bụ mkpafa. Former state of government ka aghara imerụ farụ. Imekatazi agbuo mfu fasụọ unu akwụ. Unu ma maka bar riot. Na-achọ ka tax ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị si mba na fama nkwụ tax. Agbawafe egbe. Anyị nwere onye ike oge a. Mana ọgụ anyị na-anọ. Wilson bụ prime minister Britain oge a. This Wilson na-ene anya. O visitere ebe a. Support blockade. Ndị abatazina. On the Red Cross. Na ndị a na-azụ ife a na-eme n'Israel. Na isi dafa ga-ebuga nri. Oge a na-ebutere anyị powdered egg. Enwe ike smọgụlụ ya bute. Ife ụmụaka be anyị afọ wetosi emesịa fly bafa eweto Gabon mere Biafra recognize. Ọ bụ na history a na-afe rumor na nwa Bongo nke afọ achụrụ bụ ndị befa recently. Na onye Nigeria mana ọ fụziri onye aka nne ya. Ụmụaka homeless people ebupụba ka arụ dịfa. Anyị succeed. Black Scorpion bụ onye Yoruba. Ọ ya nọ na 3 brigade na Rivers. Ifesofa kafa na-eme anyị. Emesi Obasanjo bụrụ commando marine commandos. Obasanjo na-achị agha wee bee. Mana ife mere Nigeria wee jee Russia. Unu nụ ka amara m unu anụrụ gị Air Force plane Nigeria fefere ebe. Ụdị mkpọtọ na-eme. Nigeria wee kpọta ndị Russia. Fa bute dia jet fighter. Ị ga-anọ n'afịa gbogbo. A na-atụ bọmbụ n'ime afịa. Ndị United Nations na-ekwu eri ọnụ kịta. Same as na human right. Fafụrụ human right oge afọ. N'ime afịa tage abịa atụnye n'etiti afịa. Ebe ọ bụ na afọ mmadụ gbakọbara atụọ bọmbụ ebe a. Mana anyị na-anwe oke anyị na-agba. A na-emeri anyị na-agbami n'ime obodo. Achụ anyị chụnata anyị Nsụka. Anyị na ike fama chịrị. Ife na-akọ ekworo ka petrol bataba anyị. Scientists be anyị wee bido were tren engine train nke a na-ebu coal were emezie refinery maka anyị nwere crude ebe a. Oge a ndị Shell na ife na-anasịgo onye ọbụla nagogo enye. Anyị na-ewere crude were engine train na-eme manufacture. Anyị mechie petrol regular and super. Otu a ka esi nweta petrol eji wee nụ bọọgụ wee nụ 3 years. All later on scientists anyị eneketa ife a ga-eme maka ndị a na-achụrụ anyị achụrụtara Enugu mbọsị a na-eshele Enugu. Nwanne m nwaanyị mụrụ nwa na hospital. Eje m burufa gbanaba be nwunye m fa. Meseje burufa bunaba die. Oge ndị Asa batara Nsụka onye ọbụla bụ nwoke fafụfa gbagbuo ebe a ka agbagburu di nwanne m nwaanyị. Ọ dị gị ime ewee gbagbuo. So nwa ya nwoke amara onye bụ nne ya. Faka na-agba ọsọ agha oge agbagburu di ya. No pogrom, ife a na-akpọ pogrom. Wipe them out. Part of the war, Awolowo no ndị Igbo kpọpụtara. Fakpọrịa mee Chancellor of the Exchequer ya bụ Minister of Finance. Ife melunu na ife mmadụ fụrụ eme Minister of Finance. Ka agha belu kedu ife o mere?
bụrụ ara onye Igbo inwe 20 million na bank ife nye gị 20 pounds. Inwe 20 pounds enye gị 20 pounds. Ọ bụrụ na inwe 5 pounds na bank enye gị 20 pounds. Inwe 20 million na bank enye gị 20 pounds. Ụmụnna m, onye fụrụ ife a ọkwa ekọnọmi ọrọ ka fatawa afụ ka fa nwụrụzie ka enye anyị efe. O metara unu n'obi n'ọfụ ọ ife ọ bụ, mana ndị Igbo chibere na gbogbo ofu. After 3 years of hell, a discharge by during the war, ka scientists anyị mete wee invent this ogbunigwe. Ife bụ ogbunigwe mere ife anyị ka nọrọ anya. The first time ndị asara n'ọgwụ mana ọ dị crude, ụfọdụ n'ime na-adị ka cylinder gas a ekponyesie na piece of eme explode ebe a ife na-edebe ọ ga-wipe out. So first experience fa battalion fa anaghị na-agba egbe fa niile awụda for this surprise. Mana fa na-arịọ ife mere n'Ọka fa nọ na convoy buru mgbọ na fa niile abagara ruo ebe afọ. Amara m rocket ndị be anyị tụrụ odeda anyị na one of the trucks bụ ammunition ebezebe explosion onye ọbụla na ọsọ. Mụnwa bụ anọ m na ọba oge ahụ ebe anyị kwekọtara maka anyị na-agba anyị nọ na ụmụabi school achụ anyị agbamie Niger Bridge a it was blown. Fa tried ịgba na mmiri atụọ fa bomb n'ogbu Ogbunigwe egwu ekwerọsọ abata. Fa bịaza ifu na fa na-esi na bridge si n'isi ebe a wee blow the bridge. So the bridge ahanga fa kwụrụzi ebe a fa mara ka fa esi bata. O nwere fa ebere bọsị mgbala akwụkwọ jet fighter na-abụ Canberra wa isi nwaanyị a ọkwa akwụkwọ ka anyị na-agba nọdụ ebe ọ bụ na bọmba tugbu anyị nọdụ n'ụbọchị anyị gbara akwụkwọ ka anyị na-amụọ anyị jisi ike wa feje n'Ọnịcha gbuo mmadụ one bikwa fa na-atụ aghara mana ụlọ akwụkwọ emechie skuul niile maka skuul abụrụ ebe ndị amị na-anọ and so on. So na ọ bụrụ akwụkwọ ka ndị be anyị jere for 3 years. O nwere family agha wee bee kedu ka anyị fụrụ fe close go anyị afọzi asọ. O nwere Ụmụahịa ka anyị gbara. Ụmụahịa bụzi the only town ha na-aka emedịrọ. Onye our leader by the way kedu ka esi declare war? All constituent assembly mbo member so Ojukwu ya declare Biafra. Ojukwu akwadoro na ya ga-edeclare. Constituent ọ bịa adreesị sị anyị kọsịla ike ife si kwụrụ anyị si biko ya declare ka anyị nye ndị efe fa nyezi anyị efe ebe ọ bụ na fa chọrọ anyị ka anyị nọdụrụ onwe anyị. Fasị mba unu achọrọ anyị unu ama rapụ anyị ka anyị na unu chọrọ ka anyị bụ slave forever. O nwere ọkwa onye Igbo ga-abụ slave itidafa febinitakwa sọsọ ifefa nwere fa mmụta ka esi ede anya n'ụlọ. Ife a niile iluo na Lagos ịgụọ nọ ndị Igbo o riri nne. Ije na Abuja ọ dị ka Abuja bụ fa nwe anyị ife anyị na-agwafa nata na be anyị na South East nwere ike ịbụ Dubai of Nigeria maka ife anyị na-eme. O so na problem ndị Igbo nwere. Governor Umahi, now Minister of Works, ọ gwago ndị Igbo ife o ji jump up from PDP to APC. Kuche na ya marọ. Ụzọ dị mma bụ APC. Ife na-eme na Ọhaneze today ọ dị ka Ọhaneze gbalịrị agbalị bụ na na-achọ Ọhaneze na-take instruction from the governors. Ọhaneze abụrụ political thing. Governors bụ members.
mana fa ga-emezi nzukọ kịta eje na gọọmenti haus. Abụ m secretary for Haneze for 4 years 2008 to 2012. Anyị na-eme nzukọ na secretariat anyị. Election anyị na-eme na secretariat anyị. Emesizie ndị governors take over. For me, n'ife m fụrụ na APC hijack go Ọhaneze ndị Igbo. Opinion m ka m na-ekwu. Adịfe na-efe m egosiri ya. So na ka esi wee nụ agha emesikwala discharge anyị. Anyị bụ ndị amị Biafra army officers. Ejidere anyị debe anyị na Alvan Ikoku College of Education n'Owerri. Ndị emeri anyị bi na dormitory. Ụtụtụ anyị jee na mmiri Imo River jee wụọ arụ pụta. Nwebezie holiday. Fa na-azụkwa anyị nri o. Everyday akpụtara efe ga-esi anyị nri. Ndị amị na-afọ maka anyị gburu efi kerie chịrị ọkpụkpụ wụnyere anyị na nri. Anyị na-anwanụ. Mana oge eji siajiri anyị. Oge afọ a na-ekwu rehabilitation, reconstruction and reconciliation, rehabilitation, reconstruction and reconciliation. 3 R's. Mana family oge na from detention na fabunye m ofe akpa beans na ofe akpa rice. Ọ bụla palliatives a na-ekwu. Oge a na-anọ enwe Biafra 1 nwee Biafra 2 maka ma bịa ka anyị into 2. Ndị anọ na ikpere mmiri na Agụleri River bụ Biafra 2, Biafra 1, anyị nwa nọ n'ime Biafra 2. Mana emesiri ka emesiri vive na Bagana. I can confess, anyị nwa sụkwara fa akwụ maka fa na-agbazi ebe fa nọ fa amarọ. Onye nwudere anyị eme ife mere ibe anyị mana anụsigo ọgụ mana ife bele ka bele. Ndị Naijiria laikụrụ ndị Igbo. Unu anụgo ka Bayo Onanuga bụ onye na-ekwuchitere prezident anyị okwu kịta. Ọ sụrụ ya n'oyibo. Igbos are a threat to the Yorubas. Ya bụ na ndị Igbo wherever they are na fa na-enye ndị Yoruba mmekpa afụ arụ na enwere apology for it. Anafa ga-afụ na-eme election na o nwere bịara interfere na election a na-eme na Lagos. Prezident anyị ịbụ prezident ọma. O nwere ife ikwuru na that hate speech. Sanwo-Olu Lagos State Governor o nwere ife ikwuru n'ife ekwuru nke bụ asara ugorokụgbọ n'ọfịs Tinubu egbe fa bụ Jagaban Army 300 na ya bụ onye ga-ebutu Tinubu dafa n'ụsọ ọgụ. President bụ Commander in Chief. Ịgba nkịtị ife na-agwa ndị Nigeria yes ị nwere private army led by Sara Udokogbo ikwuru okwu kedu ife si ka anyị mee. Ọ ya bụ nsogbu ndị Igbo nwere kịta. Ifefa na-agba mbọ ka etisa ndị Igbo ka fa ji ofu ọnụ wee kwu. Anyị nwa nọ n'akụ na-achọ ka anyị kpokọta ndị Igbo meghe na anya fụ ife a na-eme unu mmadụ na ife unu ga-eme onwe unu. Onye ndị iro gbara gburugburu na-eche ndị ha nche mgbe niile. Anyị chọrọ udo. Anyị chọrọ ịbụ eme nwa ka emere ibie obi adị ya. Ma ajụrụ m go 1 rehabilitation, reconstruction and reconciliation. Kedu ife imetara ya? Reconciliation bụ Awolowo inye anyị 20 pounds for anything in na bank. Reconciliation bụ na Zik win election abụrụ atosiro ka onye Igbo bụrụ premier na West ebe dị Yoruba. Overnight ndị insensible Yoruba join action group for form majority. Zik bụ majority NCNC bụrụzia minority. Young people of Nigeria, listen carefully. Kunu mara ebe ife a bidoro maka na agwa unu kunu gee ntị. Before the war, oge a na-anụ ọgụ for independence, anyị nwere political parties. Gekwa ntị. Number 1 political party bụ NPC. NPC abụrụ Nigerian People's Congress. No, Northern People's Congress. That means they are party for the North. Nke ndị youth, Aminu Kano. NEPU, pro Nigerian Element Progressive Union. No, Northern Element Progressive Union. In their mind, there is no Nigeria, they have only Northern Nigeria. And even in Ekubu, North. All right. Action group for the West. So, ndị Igbo, quote and unquote, stupid people, our brothers and sisters,
ada amakwa ma o nwekwa ndị Yoruba na ndị Hausa kwetalụ na ndị Igbo bụ good people and fa na-emekọ ma fa bụrụ fa ji power. So kedu NCNC? NCNC unu ama mma bụ young people, National Council of Nigeria and Cameroons. That is National Council of Nigeria and Cameroons. That was the party formed by Macaulay and Zikfa. Bako Gafo, Southern Cameroon, bụ part of Nigeria. And Ndeli, na-abịa Eastern House of Assembly. Emese ka a na-ekezi, they voted in the na fa chọrọ join Northern Cameroon na fa bụ ofu. That's how they left. NCNC enwezi nzukọ ebe bụ na Cameroon adịrọzi. Kedu ife a ga-eme? They now change the name to National Council of Nigerian Citizens. So from the word go, Igbo leadership believe in one country. Anyị Igbo otu. Therefore he goes to Meduguri and settles as fatherland. He goes to Lagos. Unu ọnụwa na-akwatusi na Lagos. Ndị Igbo faje n'ọfịa vegolo ani from ndị nwe ani. Tupu gọọmenti abịa, kama ị ga-akpọzifa, yes, okay, unu lụrụ ụlọ, unu ogologo, na ego unu ka anyị chọrọ na ebe unu ga na ebutuo ya. Adaoge faje ebutue bụ oge a na-asị na achọrọ ndị Igbo. Ọba onye Naijiria na ọ bụrụ na ivotu etu asụcha akwara unu kwanye na lagoon, ọ bụrụ anyị anụrụ ya, Tinubu ọ nụrụ ya, Sowore ịnụrụ ya, kedu ife imere ka obodo wee dị mma. Onye Yoruba zọrụ gọvanọship maka na ọ nụrụ onye Igbo mụta ụmụ Igbo a na-akụ Chinedu, they disowned him na ọ bụrụ onye kobokobo. Unu anụrụ ya, ọ ka esi arụ n'obodo. Kedu ife ndị Igbo mere ndị Naijiria? Mana ana m ekene ndị Yoruba na ndị Hausa kwetalụ na anyị Igbo ofu na Igbo ofu obodo. Ọ Fashola, lawyer, educated man, bụ onye buru ndị South East, mostly Abakaliki and Enugu people. Burufa from Lagos, deportation, bịa dump na Isi Bridge, Niger Bridge. Ngige, as usual, maka na-use anyị, si no ife akpara akpa. In one nation, ka ị na-deport, na deportation from one country to another. You will deport from state to state, from Yoruba land, from Lagos to Niger Bridge. Dump off ebe never long way. Emekata ga-asa full ike. Fe pushes na anyị. Farapụ anyị ka anyị nabara onwe anyị, ka anyị dozibe ebe anyị. We are landlocked. Nke si na abụrụ onye Igbo na Lagos, o take go deport. Maka anyị nwere seaport. Ọ gịnị ma develop that port na Port Harcourt? Etu esi na develop nke dị na Lagos. All the same thing. Before the war, that port in the rivers was doing better than nke Lagos. Unu anụgo n'ụzọ a na-akwa. Lagos to Calabar, Coastal Road. Lagos, Badagry to Sokoto. Unu afọ ka esi dizi railway. From Lagos to Kaduna or to Kaura na Moda if you like. Ewepụrụ single gauge, tinye double gauge. Etibe mkpu. Kedu onye na-eme? Onye East o. Emel minista. Simba, na ga-eje weta loan ka e wee lụọ, a na-agazi a na-akwụ toll. That is ndị na-aga n'ụzọ abụọ anyị nwa. It was resisted. A sị na ama m eme. Unu were ego anyị niile lụsịa nke unu na-aga free. Eje weta loan, anyị nwa na-aga ebe a na-akwụ. Mmadụ emegbu na nwa mmụọ, nwa mmụọ emegbu na mmadụ. Ọ ife anyị na-ekwu. Ọ bụrụ ya bụ njọ anyị mere, anyị na-ekwusi ike. Human rights said, live that others may live. Ndị ụka na-ekwu, don't treat anybody as you wouldn't like him to treat you. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọ ya na-ese na Nigeria. Unu na-afụ ife na-emenu. Fa ka elozorọkwa o. Ọ ka na-emekwa. Ife belu belu ma ya nụgo ọgụ. Emeri anyị. Ọ meri anyị ka anyị na-akwa alili ya. Mana ọ bụrụ na ọ bụrụ international conspiracy, including America, including Britain, thanks to African countries that recognized us. Oh yeah, but I survived for 3 years. Over 2 million Igbo egburu. Pogrom. What is genocide? Why didn't you call our own genocide? Because it happened in Nigeria. The leaders of Nigeria want Igbos to be wiped out. What have we done?
ọ chukwu kere anyị kenye anyị ebe ebe ọ sị anyị na anyị bụ ndị nzuzu anyị ma ife dị iche. O nwere onye Igbo agụụ na-egbu, agụụ a na-agụ kịta bụ ife ndị ọzọ mere anyị. Ọkụ na anyị nyere na efe onye Igbo ada enye nri o togotara na ọchọ ka ọ dị self sufficient. Ọ ya bụ nsogbu. Ọ ka esi nụ agha ụmụ m, ọ etu a ka esi wee nụ agha na famịlị anyị ncha, ma anyị nwakwuru oke anyị. Ị na-agụ akwụkwọ na-ede na onye na-ekwepụta osi wee sị ma na-ekwu eziokwu bụ eziokwu. Fasụrụ anyị akwụ dịsa Ogbunigbo a na-ekwu. Anọ m na kedu ebe anyị jekọ, anyị na-eje, anyị nọ m na ihe na-ejezi Ụmụahịa ebe bụ headquarters ebe Ojukwu gbanara, ebe a ka anyị nwere bọnka Ojukwu. Plen bịa onye ọbụla gbakpuo na bọnka, ọ tụsị anaba anyị apụtakwalụbụ ife anyị na-alụ. O nwere moto eji buru Ogbunigbo wee na-eje to the front, ọma bọmp ịma na ụzọ adịrọ mma, o wee ignite ha ife ebu gbom. Nna m anyị na-esofa n'azụ pụta ebe accident, efu ụkwụ mmadụ ka ọ hangs n'isi. Driver moto sọsọ ife fọrọ ya n'isi, isi eghere oghe dịka funnel. O gburu moto, ịma amazi nke bụ moto na nke abụrọ moto. Ọfịa niile dị around there, ọ dị ka ebe ọkụ gbara. Etu ka m gbanyere aka na-ekiri ife Ogbunigwe na-eme. A nụsị ọgụ ewee nwee proda kedu ife akpọrọ ya na development something proda product development something, ebe a ga na-eme ife ga-develop Nigeria. Kama proda ga-achọba this Ogbunigwe, can we modify it? Ọ bụrụ na Nigeria emego Ogbunigwe, ife a niile a na-akọ maka weapon anyị na-eji egota Sukano na fa niile, ọ bụrụ our own local nuclear bomb, maka ọ na-eme ka nuclear. Ife ebe Ogbunigwe mere ife, mana kedu ndị merie? Nobody now. Ndị merie anwụsigo. Dr. Ezekwefa, they have all gone. Iwere maka iwe Igbo omokobokobo nyamiri ebe a na-akpọ anyị. Agha ọ tụrụ anyị n'ọnụ ma ọ bụrụ ndị be anyị. Ịma n'ife tụrụ mmadụ n'ọnụ, ọ tụrụ anyị n'ọnụ ma anyị nwara, anyị bụ ndị survival ya. A na-akọ akụkọ sọọchị ka nnachi. Anyị ji hibiscus flower wee sie ofe. Onufu ife a na-akpọ hibiscus, akpatara ya wee sie ofe. Anyị fụ na ọ na-egbu mmadụ. Afụfụ akpụ eji wee sie ise sie nri maka agụgụba gị nwere ike anything. O nwere obodo anyị nọ aka eze, maka anọkwu m n'aka eze as commando. Obodo afụfa na worship agwọ afọ agbeburu ụmụ nwaanyị formal procession kpagharịa nkata donye nnefe ahụ na nnefe ahụ eje nie ya. Agwọ da atafa ebe anyị nọ, ị ga na-eri na tebụl, agwọ si na silin wọta m inyi efe ọ gafelu. Mana kedu ife agụ onye soja fagbo kpoo anyị oje sie ndị obodo a na-ene anyị nke akụgburu akụgbu, ọ bụrụ aka esiri efe burie kparịa nkata na-ebekwa ezigbo akwa na nnefa na-egbuo nnefa. Nkụ dị na mba na-erilo mba anyị. Igbo nwere culture. To give you an experience of the war, Brigadier Nwawo onye Delta, ọ ya my commander. N'aka eze anyị nọ a na-anụ ọgụ, ndị Nigeria ga-agbaruba anyị okirikiri. Sọsọ one channel ka anyị nwere ike isi ebe ahụ wee pụọ. As usual, anyị akwado onwe anyị, pak si ife na moto, line up, gba nkịtị. Imove na-efife ezutafa plane bịa bọmbụ ahụ, so anyị echelu ka chi jie. Pak si ife anyị, instruct our soldiers, no noise. Anyị si na kampụ ebe anyị nọ pụta na main road, anyị across gbadaba, rapụzi alụ ndị gbarubere anyị ebe elu, na-eche mgbe fa ga-ataka anyị. Mana kedu ebe anyị lụrụ? Anyị elue about a kilometer or two nekwa bridge. Ndị soldiers anyị si ebe ahụ eblogo the bridge, moto anyị line up ụmụaka.
o nwere ife anyị gakọta about 1 a.m. amara m driver panic ogbue pim onye ọbụla na ọ jụrụ anyị na-ene ndị enemies anya fanọ just far away there across the bridge na ọ bụrụ na fanwa na-efe amaala ebido shell ba any area ebe a afa ka emerụ anyị arụ but pim o nwere onye kwuru okwu anọ anyị move kwa. You know how we cross that bridge? Ebute plank, heavy plank. Ebute oche. Ndị soldier ejide plank dị n'ala adọkwasị that plank n'elu osisi dị n'ala ife jide aka moto niile a wee gaba one by one. All of them crossed quietly. By 6 a.m. anyị erubego Ụmụahịa mana ife anyị ifu na ndị gara mụ na brigadier Nwaawọ dịsa achụzi ya nwụrụ anwụ mụ na ya lụrụ I was his PSO. O nwere ọkwa ife mere anyị kama na onye na-akọ okene Chukwu na-apụtara fa megbudebe anyị ndị Naịjirịa megbudebe na ndị Igbo this interview from ndị Naịjirịa unu emegbuza ndị Igbo na o nwere ife fa mere unu ndị Igbo mụta na ife ndị na-emegbu anyị eyuzu na some of you imegbu anyị asị na ga-abịa gbuo nna gị isi afa aṅarị nta i were aka gbuo nna gị fama bịazie gafelu o nwere okpo ofu gbalfa kama ị ga-asịfa bịa na mụ na fa ga-anụgodo ọgụ bịa ka na-emetụ nna m aka anyị ma ndị na-eme na ala Igbo kịta ka ndị Igbo si na fa brọzi ndị Igbo ọ dị mma anyị afụgo aka unu ana anyị fụkwuru ife unu na-eme ndị Igbo abụrọ ndị nzuzu ofu mbọsị Chukwu abịa ma nọ n'enu ọkwụrụ n'ofuru Israel ka fa na-ekwe ike kịta ọ ife mere fa na-ewefa